n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke ịtọ n'oge emume nke Lent. Anyị agbakọtago ọnụ n'obi Chineke iji welu nye ya ofufe maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya niile na odudu ya n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma, na-ekene ya, na-erunyekwazili onwe anyị n'ụzọ pụrụ iche, na-ayọ ka ọ na-edu, ka ọ na-agbazi, ka ọ na-agọzi anyị, ka o mekwanụ ka izu ụka ọfụ nke anyị banyere tata maala anyị mma site na Kristi Onyenwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa. Ka anyị natazi anyị isi a narụ nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nya ka m ji ayọ Maria dị ngọzi, na ndị mmụọ na ndị nsọ niile, na ụlọ ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, cheta obi ebere gị, chetakwa nnukwu ebere gị nke sitere n'ọkpụ tọrọ ọkpụ. Ekwekwala ka ndị iro anyị chịa anyị ọchị. Chineke nke Izrel, zọpụta anyị na mkpa niile. O Chineke, onye ebere na afọ ọma niile na-esite n'aka ya, ịkụziworo anyị ka anyị site n'ibu ọnụ, ikpe ekpere na imere ogbenye ọgọ, na-anata mgbaghara njọ anyị. Anyị na-arịọ gị ka ị nara nkwupụta mmehie nke anyị ji ume na-ekwupụta n'ihu gị. Site n'ebere gị, wepụ ikpe ọmụma dịrị njọ nke na-anyụdo anyị n'obi. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị,
onye gị na dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Moses na-elekọta igwe atụrụ ọgọ ya nwoke Jetro, onye bụ nna nwunye ya na ụkọchukwu nke Midia. Ọ chịrị igwe atụrụ ya gaa n'ebe dị anya n'ime ọzara wee rute ugwu Horeb, nke bụ ugwu Chineke. Ebe ahụ ka mmụọ ozi nke Onyenwe anyị bịakwutere ya n'ụdị ire ọkụ si n'etiti oke ọhịa. Mozis ele anya hụ ọhịa ahụ, ma ọ dịghị ihe ọbụla rechapụrụnụ. Mozis ewere kwuo sị, aga m eje hụkwa ihe ịtụnanya nke a ugbu a. Onyenwe anyị hụrụ ya mgbe ọ na-eje, ka o jiri anya ya hụ. O wee si n'ime etiti ọhịa ahụ kpọọ ya sị, Moses, sị ya, Moses, Moses. Ọ zara, lee m ebe a. Ọ sị ya, abịakwala nso, yipụ akpụkpọ ụkwụ gị n'ihi na ala ebe ị guzo dị nsọ. Abụ m Chineke nke nna gị, Chineke nke Abraham, Chineke nke Isaac, na Chineke nke Jacob. Nke a mere Mozis ji kpuchie aka n'ihu ya, egwu ekweghị ya legide Chineke ahụ anya n'ihu. Onyenwe anyị ekwuo sị, ahụla m mmegbu a na-emegbu ndị nke m n'ala Ijipt. Anụla m mkpu ahụ ha na-eti ka a bịa zọpụta ha n'aka ndị na-achọ ka ha achị ha ka ohu. N'ezie, amatala m ahụhụ ha niile. Ọ bụ uche m ịgbapụta ha n'aka ndị Ijipt, wee si n'ala ahụ duru ha dubata n'ala na-amịpụta nri n'uju, bịakwa saa mbara, ala nke mmiri ara na mmanụ aṅụ jupụtara. Mozis wee sị Chineke, ihe ọ pụtara bụ na aga m ejekwuru ụmụ Izrel sị ha, Chineke nke nna unu ha zitere m ka m bịakwute unu. Mana ọ bụrụ na ha ajụọ m n'aha ya, kedu ihe m ga-agwa ha? Chineke asị Mozis, abụ m onye m bụ. Nke a bụkwa ihe ị ga-agwa ụmụ Izrel, abụ m ezitela m ka m bịakwute unu. Chineke gwakwara Mozis okwu sị, ị ga-agwakwa ụmụ Izrel sị, dịnwenụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham, Chineke nke Isaac, na Chineke nke Jacob ezitela m n'ebe unu nọ. Nke a bụ aha m mgbe niile. Site n'aha nke a ka a ga-eji kpọkuo m na ndụdụgandụ niile. Okwu nke sabruwa. Dị nwenụ m bụ ebere na ịhụnanya. Mkpụrụ obi m nye dị nwenụ ekene, ka ihe niile m ji bụrụ mmadụ gọzie aha nsọ ya. Mkpụrụ obi m nye dị nwenụ ekene, echefukwala ngọzi ya niile. Ọ bụ ya na-agbaghara mmehie gị niile, ya bụ onye na-agwọ ọrịa gị niile, onye na-esi n'ili akpọghachi ndụ gị. Ịhụnanya na ebere bụ okpueze o nyere gị. Dị nwelụ na-eme ihe ziri ezi, ọ na-ekpere ndị a na-emegbu emegbu ikpe ziri ezi. Ọ kụziri Mozis ụzọ ya,
gosikwa ụmụ Izrel aka ọrụ ya. Dị nwelu bụ ebere na ịhụnanya, ọ naghị ewe iwe ọkụ, ebere ya ebuka. Otu eluigwe si dị anya n'ebe ala dị, otu ahụ ka ịhụnanya ya si sie ike n'ebe ndị na-atụrụ ya egwu nọ. Ihe ọgụgụ enwetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, achọrọ m ka unu cheta njem ndị nna nna anyị ha jere n'okpuru igwe ojii ahụ, nke duru ha kụfee osimiri ahụ. N'ime otu igwe ojii ahụ na n'ime otu oke osimiri ahụ, emere ha niile mmiri chukwu dịka ndị na-eso ụzọ Mozis. Ha niile so rie otu nri nke mmụọ nsọ ahụ. Ha niile sokwa ṅụọ otu ihe ọṅụṅụ nke mmụọ nsọ ahụ, ebe ọ bụ na ha dum ṅụrụ mmiri mmụọ ahụ si na nkume ahụ, nke na-eso ha mgbe ha na-eje. Ma nkume ahụ bụ Kristi. Ma ihe ndị a niile, ndị a ka ọnụ ọgụgụ ha n'ime ha emeghị omume masịrị Chineke. N'ihi ya ka ozu ha jiri fesaa n'ime ọzara. Ma ihe ndị a bụrụ anyị ihe ọmụmaatụ na ihe ịdọ aka na ntị, ka anyị ghara ịbụ ndị agụụ na-agụ ime ihe na-amachiri n'iwu dịka ọ gụrụ nna nna anyị ha. Ka anyị ghara atamu dịka ụfọdụ n'ime ha tamuru mmụọ ozi nke mbibi ahụ, wee laa ha n'iyi. Ihe ndị a dakwasịrị ha bụ ihe ịdọ aka na ntị. Edere ha n'akwụkwọ nsọ ka anyị bụ ndị bi ugbu a bụ ngwụcha nke oge ji ya mụrụ akọ. Ọ bụrụ na ị na-eche n'obi gị na ị nweghị ike ime ihe ndị a, lezikwa onwe gị anya, n'ihi na ị pụrụ ịdabakwa na mmehie. Okwu nke osebụ. Lord Jesus Christ, King of endless glory, praise to you, Lord Jesus Christ, King of endless glory. Dị nwena kwuru sị, chegharịanụ n'ihi na alaeze eluigwe adịla nso. Onye nwe anyị nọnyere ụlọ. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere.
Ọ bụ n'oge ahụ ka ụfọdụ mmadụ batara kọrọ Jesu maka ndị Galili ahụ Pilet gwọkọrọ ọbara ha n'aja ọbara ha n'aja ha na-achụ. Jesu wee jụọ ha sị, unu chere na ndị Galili ahụ hụrụ ụdị ahụhụ ahụ n'ihi na njọ ha karịrị njọ ibe ha? Mba, ọ karịghị. Mana agwa m unu, ọ bụrụ na unu echegharịrị, unu niile ga-esikwa otu ahụ wee laa n'iyi. Ma ọ bụ, kedu maka mmadụ 18 ahụ ụlọ elu dagburu na Sailọn? Unu chere na njọ ha metara karịrị mmadụ nke ndị ọzọ bi na Jerusalem? Ọ karịghị. Mana ana m agwa unu, ọ bụrụ na unu echegharịrị, unu ga-esikwa otu ahụ laa n'iyi. Jesu wee tụọra ha ilu. Otu nwoke nwere osisi fig ọ kụrụ n'ubi ya. Nwoke ahụ bịara ịchọ mkpụrụ n'elu ya, ma enweghị nke ọ hụrụ. O wee sị onye na-elekọtara ya ubi anya, lee, kemgbe afọ 3 ka m na-abịa na-achọ mkpụrụ fig a, ma o nweghị nke m na-ahụ. Gbudaa ya, kedu ihe ọ na-akpakọrọ ala m? Ma onye na-elekọta ubi zara ya sị, nna anyị ukwu, hapụkwuo ya n'afọ a, ka m gwuo ala gburugburu n'ukwu ya, wụsa ya ahịhịa rere ere. Ọ bụrụ na ọ mịa mkpụrụ n'afọ ọzọ, ọ dị mma. Ma ọ bụrụ na ọ meghị, ị nweziri ike igbuda ya. Oziọma nke osebụwa. Otito dịrịnụ Jesu, onye jisi ike, onye gbakọta ghalụ. Ya ga na-enyere onye ọbụla aka, onye ọbụla aga na-enyere ha aka, onye ọbụla. Aga m ewere onwe m nye, aga m ewere onwe m nye ya o. Aga m ewere onwe m tinye n'aka Chineke. Aga m ewere onwe m nyechaa ya kpam kpam kpam. Anyị ga-ewere onwe anyị nye, anyị ga-ewere onwe anyị nye ya o. Anyị ga-ewere onwe anyị tinye n'aka Chukwu Nna o. Anyị ga-ewere onwe anyị nyechaa ya kpam kpam kpam. Ị gakwa ewere onwe gị nye, ị gakwa ewere onwe gị nye ya o. Ị gakwa ewere onwe gị tinye n'aka Chineke o. Ị gakwa ewere onwe gị nyechaa ya kpam kpam kpam. Were onwe m nye, aga m ewere onwe m nye ya o. Aga m ewere onwe m tinye n'aka Chineke. Aga m ewere onwe m nyechaa ya kpam kpam kpam. Amen. E nwere okwu Pọl dị asọ kwuru. Nchelu na ọ dị nnukwu mkpa
na the last sentence n'ihe ọgụgụ nke bụ the last sentence ọ sị ka m gụọ n'oyibo ka m gụọ n'oyibo gụkwazi ya n'Igbo. Ọ sị, therefore whoever thinks he is standing secured should take care not to fall. Whoever think he is standing strong should take care not to fall. Nweke gụkwa ya n'Igbo. Na ọ bụ na iche na ịbụ akpụka na ịbụ akwa akwụrụ na enwere onye dị ka gị gị na-ezikwa anya maka na ị nwere ike ime gịnị ịdabanye n'ime onunu na anya gị ga-eghe oghe. Anọnya bụ isi ije. Ọ bụ na unu chetalụ mgbe I know ordinary time of the year. Ekwu sị na oge Lent na ihe Chineke na-alụdela anyị aka bụ nwanyị. Ine anya n'ihe ọgụ a na-agasị n'ordinary time of the year, ọ na-adị ka just general information, general teaching of Christ. Mana abanyere n'oge Lent, gị na-eme? Ọ concentrate na anyị nwa. Ọ concentrate na repentance. Ọ concentrate na nchegharị obi. Ọ concentrate n'isi na ajọ ọnọdụ anyị nọ, na obi ọjọọ anyị, na mmegbu anyị, na mkpagbu anyị, etu anyị ga-esi enwe ike isi ebe ahụ mee gịnị pụta. Ọnya ka a na-akụziri anyị na Lent niile. Ọ sị na onye chelụ na ya esika ya na-ezikwa anya maka na ị nwere ike ime gịnị ịda. Mgbe anyị bidocha Lent, asị m na Lent abụrụ oge iji achọ ihe onye ọzọ melụ. Lent abụrụ ihe iji achọ efu ihe nwunye gị na-eme gị, maọbụ ihe ọjọọ dị gị na-eme gị, maọbụ ihe ọjọọ ụmụ gị na-eme gị, maọbụ ihe ọjọọ Fada Cosmas na-eme gị. Lent bụ oge iji ene onwe gị nwa anya, kedu ihe ọjọọ ị na-eme nwunye gị, kedu ihe ọjọọ ị na-eme di gị, kedu ihe ọjọọ ị na-eme ụmụ gị, kedu ihe bụ ihe ọjọọ ahụ ị na-eme, kedu etu ọ ga-abịa isi mee ya ọmakalịa. Ọnya bụ Lent. Ọ bụrụ chetakwa okwu nkwulu asị m na ọ bụrụ na nwunye chere echiche n'ụwa, di chee echiche n'ụwa, ụmụ chee echiche n'ụwa, ndị ụka chee echiche n'ụwa, enwere onye ga-eme ibie ihe ọjọọ ọzọ. Ọnya ka ụka na-akụzi. Because a total repentance, nchegharị nke n'ime andụ obi were apụta. Ọnya na-eme oge Lent, unu n'anya unu afụ na ada akụ egwu. There is no pomps and pageantries. Ọ bụrụ oge eji anwa n'elu, ọ bụrụ oge eji eme iche na mmadụ bụ ewu. Mba, is a moment of sober reflection. Is a moment of getting into yourself to reassess who you are to other people. Not who other people are to you, but who you are to other people. How you treat other people, how you react to other people, what you do to other people. Ọnya bụ Lent. Ọnya na-eme mmekọcha ihe ndị a niile. Olubezie n'oge ngwụcha ụka asị anyị mee gịnị? Ịmalụzie ihe ndị ahụ niile ịgbakọtazi n'ime obi gị, iwere eme gịnị? Jee nkwupụta. Ijezie nkwupụta, ibunye Chukwu ka ọ dịsịa Chineke na ihe niile m fụrụ mmadụ emecha ọfụma, na m ewelụzi ha niile na-eme gịnị? Na-enye gị n'aka. Ijechazi ya bụ nkwupụta, the resurrection abụzie to energize and reinvigorate you. Abịa n'ihe ọgụgụ nke oziọma egosila anyị
egosila anyị osisi fig akọ. Number one, egosila anyị afụfụ. Ịma na mgbe ụfọdụ with the wave of, and I think the Catholic Church na-emekwu ya, ndị Catholic na-emekwu ya mgbe ụfọdụ. Then with the wave of Pentecostalism too. Onye ọbụla afụfụ zutelu na ndụ ya, gịnị mere afụfụ ahụ ji wee bịa? So many things. Number one is either na enwere ihe grandfather gị mere, maka most times onwe onye na-ekweta na enwe nke ya mere, because onye ọbụla dị okay. Am I right? Everybody is so perfect, so nke ya mere dị okay. So ọnwa afọ ọbụla bịalụ na ndụ gị, the first problem na-abụ, are you sure na enwe ihe papa mere? Are you sure na enwe ihe grandfather mere? Are you sure na enwe ihe mama mere? Are you sure na enwe ihe di mere? And that's why ị ga-eji wee fụ mmadụ enwe ike ọya bụ ọya ọsị ọ na-edi anya ugbo na abụọ tia na ịsọ na nwoke a da-agwọ ọgwụ ego, na onwe ike ịgba ọgwụ nwoke a gwọrọ bụ ihe na-eme gịnị na-achụgharị ya. So enwere onye kwetalụ na ihe na-eme could ever be natural. Enwere onye kweta. Ị ga-afụ nwoke ọ zụgide ahịa zụgide ahịa zụgide ahịa zụgide ahịa, ọ dị ka ahịa ọ na-azụ ada wọk chọọ ọfụma. Kedu onye bụ the problem? Achọ nke unu gwa m ya, kedu onye bụ the problem? Ọ nwunye, maka ọ padlock nwaanyị ya bụ ebe adakpụbe gịnị na-emebi ahịa. Mana o nwezi ike icheta na enwere ike nwee strategy o tinyere ọfụma. O nwezi ike icheta na enwere ike nwee business decision o make that was wrong. O nwezi ike icheta na enwere ike nwee family decision o make dị wrong. Mana ihe ọ ga-eme bụ gịnị? Onye melia ya. Then with the wave of Pentecostalism, that concept expanded. Enwe ihe na-eme gị, ekpekpelu gị ekpele, ekpechara ekpele, kedu ebe the problems? Family. Enwere nwanne ụnụ na-alụ na akara aka ụnụ. Enwere ọnkụlụ ụnụ bụ onye niri ihe n'ala. So because there will always be somebody. Onye ka Jesu ji wee jụọ sị na ndị a Pilate iji ọbara ha wee gwọkọ n'ụlọ oche n'ihe ọjọọ ha na-eme karịrị nke ụlọ. Ọ sị na ndị a Temple of Siloam dagidere ụlọ oche n'ihe ọjọọ ha na-eme karịrị nke ụlọ. Na ụnụ nwa niile bụkwazi ndị ọjọọ, and ihe mere ha bụrụ because of ihe ọjọọ ha mere, kama na-etu Chineke si chọọ ka ọ dị, ka o wee mee ka mmadụ ghọta na ike niile si n'aka Chukwu abịa, na nzọpụta niile si n'aka Chukwu abịa. And in anyị fụ that most times we become more spiritual when something happens to us. Ọ bụ na life dịrị gị easy, ichefu ikpe ekpere abalị. Ọgwefu ọ bụ na obi gị na-asụ every door na-akụ gbim as na blood pressure na heart problem, gịnị gị ga na-eme? Ihe ị ga-ekpe na ekpere ebe a, ọkwa ikpe ekpe weta mmiri nsọ ebube monster itinye, weta nke ebuka itinye, weta nke ọkụ na-ele ele itinye, ha niile ị ga-elodo ha niile, ịṅụọ nke mama nke ọ na work ichekie, because there is a problem. That is when we remember to follow God. Anọnya me mgbe ụfọdụ Chineke ahapụla anyị afụfụ, ka afụfụ bịa ka anyị wee nwee ike ịghọta na ihe ọma niile na ike niile si n'aka ya bịa. Onye ka o gosila anyị, ọ sị na ahapụ ya bụ fig tree ka ọ na-epu, so that afọ ọzọ bịa ọ bụzie na o mere ọfụma, if it doesn't improve, egbutuo ya. Lent is a moment Chineke na-enye anyị oge ka anyị nwee ike inebanye onwe anyị anya. It's a time, it's a long time Chukwu na-enye anyị. Abịa n'ihe ọgụ nke mbụ, egosi anyị mgbe Chukwu kpọrọ Moses was running, wee je nweta ọlụ na nke father-in-law ya ebe ọ na-achị atụrụ. In running, God saw him. Kedu ihe o gosila anyị? You can't run from God. Ebe ọ bụla ị nọ, ọ na-afụ gị. Ị na-ewele ewelu, ọ na-afụ gị. Ị na-etinye etinye, ọ na-afụ gị. Moses nọ n'ime ọhịa. Chineke bịa sị Moses, ọ na-atụgharị anya, gịnị ka ọzọ ka ọ fụ? Ebe ahịhịa na-agba ọkụ, mana ahịhịa na-eme gịnị? Adịla ọkụ. Out of curiosity, what is going on? O jebe. Olutelu ozugbo ọ na-elute ebe ahịhịa ahụ,
kedu okwu Chineke gwara ya sị ya, Moses yipụ akpụkpọ ụkwụ iyi n'ụkwụ na ebe ị nọ bụ gịnị anị dị nsọ. Moses, take out your old self. Moses wepụ njọ gị ahụ, yipụsị akpụkpọ ụkwụ gị ahụ, yipụ who you are, because you are now in the presence of God. Take out all your old self. Wepụsị ha niile maka nọ n'iru Chineke ka ị nọ. Moses wee wepụsị akpụ ụkwụ ya. Ozugbo Moses wepụsịrị akpụ ụkwụ ya, gịnị ọzọ mere? God used that symbol to purify him. He said, now that you are purified, I am now going to send you back from where you are running from. Maka no ihe ọjọọ ime n'Egypt, igburu mmadụ. No, I can abaloso, but I'm going to send you back to the same destination. And then back he na-eje ka ị ga-eme gịnị ka ị ga-alụsịrị m ọlụ. Ozie, ọ bụ ndị be anyị. Enwe ihe ga-abụ mme gịnị abịaghị isi ọsọ ndị anwa m. Ndị anwa m. Ihe ọzọ bịa bụ ọsị Chineke. Ngwa nna chiakwa n'ebe ahụ, onye ka mma asịkwanụ ha sendịrị m, onye ka m bụ, nwekwado onye m bụ, ngwa gịnị ka mma agwa ha? Chineke sị, when you go back there, because I have seen that my people have repented, na ha echegharịgo na njọ ha, na ị na-achị ya ha ebe ahụ, gị mee gịnị? Gị sị ha, I am sent you. Anụ nchetakwa afọ nwego mgbe m kwuru okwu Chukwu m connect alone to this place. Mgbe ajụ Jesu onye ọ bụ, Jesu sị, I am the beginning, I am the end, I am the Alpha, I am the Omega. I am is the name of God. And Jesu used that opportunity also to signify his power as God. Mgbe a gwachara Moses okwu, Moses wee nachi ya. Ka ihe Chineke na-akụziri anyị tata, nke mbụ, experience gị, suffering gị, na situation niile na-afụ na ndụ gị is not because of ihe ọjọọ. Mgbe ụfọdụ kwa eziokwu na nke anyị ji bụrụ ndị Igbo, anyị makwa na ndị ọjọọ nọ n'ya, ọkwa anyị ma na ndị ọjọọ nọ ya, mana ihe niile na-eme gị n'ụwa abụrụ mmadụ melụ gị ya. Ihe ụfọdụ bụ experience Chineke dị achọ ka i wee bịa dobe ya nso. Kedu ihe ji kwukwa ihe a? Because mgbe ụfọdụ anyị na-emebe ndị ọjọọ ama m ekwughị ha before. Mgbe m chiziri fada ọfụ, enwelu a young seminarian, the young man ọ banyesi senior seminary ọfụ, and for some reasons he became sick. I bujie n'ụlọ ọgwụ, mana ụlọ ọgwụ ebujeli ya was a small hospital at the time. Ụlọ ọgwụ a na-enwesị ịbata na 3-story, ewelu 1 flat. Belu ụlọ ọgwụ nwere ihe na-adị n'ụlọ ọgwụ. Eje n'ụlọ ọgwụ, dọkịta na-enye anya, dọkịta na-etreat, nwatakịrị na-anwụ. Mụ na fada mụ na ya na-alụ wee sị ya ngwa, I na-asị mama the young man, ka anyị buru nwatakịrị n'ụwa jebe na Boromi ebe nwere more equipments. Mana problem enwezi n'ụlọ ọgwụ ahụ na nwaanyị na onwe believe nọ maka na nwa ya chọrọ ichi fada na enwelu ndị na-achọ igwu ya. And the problem bụ na dọkịta na onwe ya kwesịrị ịgwọgwọ ya na support nwaanyị n'ihe ọ na-ekwu. So mgbe dọkịta na onwe ya, ifo na dọkịta enwekwu ihe o ji agwọ ya. So nwaanyị si na mmadụ na-achọ igwu ya, dọkịta si na-ebele ka a ga na-ebe mgbe dọkịta ga-agwọ ya. Mana dọkịta na onwe ya kwesịrị ịdị na-agwọ ya, nwaanyị a na-eme gịnị? A na-ekpe ekpele. Mana mgbe onye ga-akwụsị ọya hapụzila ọya mewe gịnị? Kpebe ekpele, ifo na nsogbu adịgo. Nwaanyị buru nwa ya, instead of iburu nwatakịrị jee Boromi, maka na obi ya agwaghị ya na mmadụ na-eme ya, o buru nwatakịrị a wee naba somewhere na Abakaliki. Na Abakaliki a ka anọzi mgbe nwatakịrị na-achọzi ịnwụ ka emeli ya test, o wee bụ na ihe ọ na-eme bụ ịba ọcha n'anya, hepatitis. A na-etu aka nwatakịrị asị wee nwụ. Etu aka nwatakịrị asị wee nwụ. Because we don't want to face our situation. We don't want to face our challenges. We always want to apportion it to somebody. Yes, ekwensu no.
Yes, ihe ọjọọ nọ. Enwere ihe m na-enene yesterday. Somebody, imagine can we conclude? Somebody gosili nkata. Ịma na mgbe anyị dị n'ụmụaka, enwere ike efu mmọnwụ, o buru nkata, mmiri dị n'isi. O nwere basket, mana mmiri adị n'ime. Anyị na-eti ha ihe ndị a na-agwọ n'ọgwụ basket, na mmiri na basket ha na-atapụ mmiri. Anyị weche nọ eziokwu, welukwata ada echekwa mgbe nwere etu ọzọ esi eme. Maka anyị ma African magic nwere ka ọ dị. Wee nwee mmadụ sendịlị wee na-enene. Ọ wee bụ na ihe ndị a na-aghọ anyị na-aghọ bụ amen. Ọ wee bụ na ihe ndị a na-aghọ anyị na-aghọ bụ ewelu nkata, ewe waterproof, run the first nkata, kechicha ya ọfụma waterproof, then ewekọzie nkata ọzọ tụkwasị n'elu. Then ebe ahụ nkata na-aba join, ewele akwa red ke na ha na the joint. Ewezi akwa red ke ya, ewezi ụmụ ihe ego ayọrọ na ụmụ ihe a niile welu connect ya. So by the time ị na-afụ ihe ayọrọ ahụ, fụ akwa red ekelu ya, ị ka ga-eje na ya. Then ebunye nkata elu asị gị na mmiri ekupụta mmiri tie, hey, ọgwụ dị. Ọgwụ wayo. Onye ọbụla zọba onwe ya. Chukwu anyị na-efe dị mma. This is the Lenten season. It's a time to go back to him. And he is there to save us in Jesus' name. Ekwe n'otu Chineke. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fly n'anya, anyị bụ ụmụ gị agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji wenye gị nsọpụrụ, iji wenye gị ofufe n'ụzọ pụrụ iche. Anyị na-achọ iwere ọnọdụ ndụ anyị niile, ezinụlọ anyị na mkpa anyị niile na-erunye n'aka gị, na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị. Chineke
ka anyị natazia n'isi a nọrọ nye Chineke ebumnobi anyị niile. Ka anyị chetakwazị n'ụzọ pụrụ iche nwanne anyị nwanyị onye nke nọ na nyanya na-ayọ ka ebumnobi Chineke mejupụta na ndụ ya. A na-erunyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka udo nke ụwa niile. Chineke onye fụrụ anyị n'anya, anyị eburugo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile, ezinụlọ anyị na ọnọdụ ndụ anyị niile na-erunye n'aka gị. Anyị ma nke ọma na ị na-emela anyị dịka ọchịchị obi anyị si wee dị, ya na dịka o si bụkwazị mmasị gị bụ Chineke. Anyị na-ayọ ka ị na-egbola anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile mara nụ. Dị nwenụ Chineke nne ebere, anyị na-arịọ ka aja anyị na-ehunyere gị meda gị obi maka njọ anyị, otu isi agbaghara njọ anyị oge anyị na-arịọ gị, mekwa ka anyị si otu ahụ na-enwe agụụ ịgbaghara mmehie mmadụ ibe anyị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụdọ. Mwenite n'obi ihe nọ. Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, onye nwe anyị, nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwanne anyị, onye nara nwanyị Sameria mmiri ọṅụṅụ ma burugodo ụzọ tinye onyinye nke okwukwe n'ime obi ya. Okwukwe a bịara gụọ ya oke agụụ nke ịmụnye ọkụ ịhụnanya Chineke n'ime mmụọ ya. N'ihi nke a,
anyị na-enye gị ekele, bịakwa soro ndị mmụọ nsọ na-ekwupụta otito gị na-asị: Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị asọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edum ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya, sị: naranụ nke a, ṅụọnụ ya ọnụ. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebere. A ga-agwa ya n'ihi nna n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ n'iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, merụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị, na-edo gị ebube, site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya nọ n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Thanks be
zọpụta anyị na-arịọ gị ose bụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nye m aka gị ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-egbochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị abụ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
thy sun gone down, darkness be over me, my race unstone. Yet in my dream I be there, oh my God, to thee, nearer, my God, to thee, nearer to thee. Ka anyị ya ayịyọ. Onyenwe anyị, anyị anatala ube ihe ahụ edebere anyị n'eluigwe
anyị ewerela achịcha nke ndụ rijuo afọ anyị ugbu a ka ọ nọ n'elu ụwa. Biko mee ka anyị nwetakwue na ndụ anyị uru na mgbanwe nke sakramenti na-eweta. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. Imela Chineke na imele mo eze Jesus mama dịrị bịale yọma Chineke na imele mo eze Jesus ekele dịrị gị bịale yọma Chineke na imele mo eze Jesus mama dịrị gị bịale yọma Chineke na mere mụ eze Jizọs mama dịrị gị bịale yọma Chineke na mere mụ eze Jizọs ekele dịrị gị bịale yọma Chineke na mere mụ eze Jizọs ekele dịrị gị bịale yọma Chineke na mere mụ eze Jizọs mama dịrị gị bịale yọma Chineke na mere mụ eze Jizọs otito jiri gị. Otodri Jesu, parish announcement. Next week, the second collection will be for Catholic relief services. We count on your generosity. The African community of St. Fortunata invites you to a spiritual pilgrimage to the National Shrine of Divine Mercy in Stockbridge, Massachusetts, on Sunday, April 27th. Cost, adults $55 per person, children $35. For reservations and more information, see the bulletin. We invite you to journey with Jesus on the road to Calvary. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season after the 8 a.m. and 7 p.m. Masses bilingual. If anyone needs information about the rights of an undocumented person, please take a copy of this information from the benches at the back, available in both English and Spanish, back to back. The youth group of St. Fortunata Church invites everyone to come to our movie night on Saturday, March 29, after the 5:30 p.m. Mass in the church basement. We are presenting the Ten Commandments, a 1956 religious drama film. Free popcorn, chips, juice, and water for movie snacks will be served. Lenten almsgiving brings blessings. Please pick up a Lenten folder at the entrance of the church for your Lenten monetary sacrifice. They should be returned at the end of Lent. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. Scammers are using Father Jose Herrera's name to request money and are sending text messages to parishioners. Please do not fall for this scam. Thank you for your attention. Please read Father Jose's letter in the bulletin. Otodri Jesu. Onye si ndị nna chọọ ka ndị nna meetie ya briefly at the back after Mass.
During our last general meeting, which was on the second, was it on the second? Well, second Sunday of this month, and was something we discussed. In Hebasa, Utanganesia support to the parish, and I may agree on a way to go about it. And I gave my appeal for donations, so I gave that appeal today. Only I remember, and didn't I meet I remember what the way we said we are going to do it. Here I gave me about 3 or 4 times all through the year, every quarter. And I could my appeal with more than enough money. And I gave a part of it, while reserving part of it for the other quarter. So I gave BDA today, please. In my higgy, EG support the church. That's the parish. Maka ihe line use here inye haka hana agwụgwọ. Biko ugbu a ka anyị na-eme appeal. Agaga round otansheme, please. Inwe ihe ga-enye for if you want to give for the year, you give for the year. If you want to give for the quarter, then you do that. So because Sanade, our treasurer, our secretary can take the record. So because Kaimo Taisheme Bideni Sieba. For now, on behalf of Na family, that's my wife and I gain $100. So, Biko, Chika, let's start with you. Or we continue from your corner. Yeah, if you, whatever you want to use to support, to support the church. Yes. Okay. The mother supported further to make it look greater. Thank you, good mom. Sweet mother. Lady Tina. Okay, she's pointing to her husband. 100. Okay. We have a $20 cash from our brother here. Brother Austin, $20 cash. Sorry? Lady Amaka. Sunshine, Hoku. Amaka. Sister Amaka, $50. Dr. Mrs. Kwonkwo. Shall I go to your husband? Okay, I will. She's in trouble. My wife and I, $100. $100, Dr. and Dr. Mrs. Kwonkwo. Thank you. Okay. All right. Austin upgraded to $50. Our sister Anne, to your husband. I will. Okay, nowhere. Okay, say that deferred till next Sunday. Okay, to his wife. I will go to her. This thing, please. This is a very serious thing, please. Yeah. Lady Sunshine. $50. Thank you, lady. Okay. Umekozuo and the lady, $100. SK Grand Night and the lady, $100. One B, Mama, over to you. Anyamu, Kevin. And the Langosianya, you say something, my dear. I'm moving. Shall I come back? $100, right?
Okay, Kevin Adengozi, $100. Mr. and Mrs. Egero, Mr. and Mrs. Egero, $100. 50, okay. My own brother, Arinze, let me check it out with the Archbishop of Arinze, $50. My honorable occupant, $100. Lady Okike, Onye Sindina, 50. Sir Ugo Martins, Okudeyere Mbari, 150. Sir and Lady Ugo Martins, 150. $100. Mr. and Mrs. Solomon Mbabu, $100. Mr. and Mrs. Godwin Evo, $100. Oh no, where? Mom Mountain, $100. HMune family, $300 for the year. 300. John Arungwa and family, $150 for the year. Obuefi and Dr. Mrs. Obuefi passed. They will see us next week. Okay. Lady Florence. Okay. Miss Florence, $50. Sir Ogrumbike and Lady Anne, $100. Okay. We have our visitors in the church. Let's see if there is any way they are going to help us on this. Charles and family, $100. Honor her Charles and family, $100. Honor her Charles and family, $100. Mr. Amechi, $50. Oludadia, do you have anything to tell us? Okay. Oludadia for the year, $100. Ebo, that's Miss Ebo. Miss Ebo. Uju Ebo. My honorable ones, over to you guys. $100. Mr. and Mrs. Chidi Anika, $100. Okay, sir. Mr. Richard Mboru, $50. Richard who? Bono, $50. Mbono. Yeah. Okay, Where? Richard Mbono. Mbono. 50. Mbono. $100. Mr. and Mrs. Alfonso's, $100. Chief and Lolo Asibe, $100. I'm going to Doc now. Doc Osimdiawa to you. Okay. Dr. and Mrs. Sir Dr. Nze and Lolo, $100. Okay. Nze na Lolo, Ereka Egwem, $100. And the last but not the least, Innocent,
$50 cash. End of the trip. Thank you very much. Thank you. I publish here, the financial secretary I published the list now our forum, and the process will continue online. So our Lenten retreat for this Easter go on April 12th. April 12th. It will start promptly at 12 noon by Zoom. Our Lenten retreat, Onyaola, if you have a job assignment or whatever you have for that day, please try to reschedule it, because Oga we here for the whole community online. So wherever you are, you will participate from there. Our Lenten retreat, April 12th, 12 noon. Any birthdays this weekend? Oh. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, yes. Happy birthday to you. Us not 9 okay, me. So have you started making the bed? Making your bed when you wake up? No. Have you started washing dishes? Okay. Okay. On our dishes, man, they make a bed. Maka ihe nje enjoy ya with enwelo nwatakịrị mụ na ya na-ekwu okwu ụnyaahụ. So I me at the same question. I said, oh no, mommy said I will start making the bed when I am 10. So now just say enwelo age ya na-etinye wele edozi bed. So ebe ọsaba ga-efela off the bed. O tetola ya dozie bed ya. So all right. Onye nwanyị nọnyere unu. Chineke efly n'anya. Anyị na-ekele gị n'isi ụmụ odibo gị. Ndị bịalụ igosipụta ihe ọma nke ị na-eme na ndụ ha. Ndị bịara igosipụta na ndụ ha dị tata si n'aka gị bụ Chineke abịa. Eze nke ebe anyị na-asị ka ị nala otito n'isi ha niile. Igosi gị akala gị n'ụdị n'ebe ụmụ odibo gị n'ụwa nọ. Nwa odibo gị nwaanyị igosikwazila akala gị site n'ime ya nne, site n'ịnọnyekwazila ya n'oge na-agaghị ete ya aka. Ọmụpụtala anyị nwa ọfụ nke anyị ji enwe aṅụrị. Anyị na-ekene gị, na-ekenekwazị gị maka ọrụ nke bụ nne nke ọ na-alụ n'ezinụlọ ya. Na-ekenekwazị gị n'isi nwatakịrị onye fụrụ n'anya, onye na-agọzi mgbe niile. Anyị na-asị ka amara gị bụ Chineke balụ ha niile ụba, ka ngọzi gị bụ Chineke na-erukwasị ha dịka igirigi, ka ihe ọma nke imego na ndụ ha bụrụ ihe egwu na ihe ọchị karịa na ọmelute karịa nke ka ga-eme n'ọdịnihu. Anyị na-ayọ ka nke ka na-abịa abịa ma karịa nke ha zutegoro ezute n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Ya bụ ka Chukwu jikere na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Bịa Maxwell. Ọkwa ga-eme? Okay. Oh. Max enyere anyị rain check. Onye ọla bịawa next week. Otoriri Jesu. Onwe any anniversary